Ndo ndo. Lolo, ọ dịka ọ n'iro ka ya mkpọtụ asa abata. Ọ n'iro, ọ dịka enwe ndị na-ese okwu n'iro. So m okwu m na shu. Mmeta. Madam, I'm going to get Maggie! Madam, okay, ma. Madam, ama love na bo, ti ma bata. Ti ma bata. Ama love you na anya. Love. Love. Ekiti abalị jiji jiji ma ahụ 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 m yọrọ yọrọ ajụ m ajụjụ ee kedu oge ekwu m kemgbe ee afọ ma ha kọsa m aka ntị afọ ha ga-aga ha gwalere egwu ikwe ịhụ nga Chukwu mmadụ kunu guzoro na gate agba ya cross road question ọkwa nne ee ụjọ nọdụ m n'anya Lolo, ama m na ọ kwụrụ mma gị ama m na mma gị wụ ọkwụ ee biko bụ gbaghara anyị biko gbaghara anyị ama na mma gị wụ ọkwụrụ na mma m wụ ọkwụrụ ọkwa ya ị makwanụ sa ọkwụrụ wụ mma m ka m jiri ote ndị eji alọ n'ụlọ anyị ngwa lụrụ m ya aka ntị eleghị na amakịsị anya ka oke apịara n'ala lụọ ya aka ntị lụrụ m idu aka ntị wara na agba ya otu iji agba aka ntị kedu ime ihe mere m jiri m otu ị ga-alaiki ka oshi gbuoro gị aka ntị ahụ. Thank you. Nwa buru n'aka. Buru n'aka. Ha nene nwa gbalịala ọnwụ ihe a na-anata onye ọbụla mkparị onye ọbụla na-anata ma ị were mkparị nye nne lọlọ mma m. Biko ha ọchara m gị. Bebe ụzọ nne m wee gaa. Akwa unu ga-esi. Akwa unu. Mmiri unu ga-emeju ya nga. Akwa ebubu. Ehebe. Mama, welcome. Ehe. Abịala. Ehe. Nwa ọma. Kele nkwa na onye. Mmụọ otu onye n'ime ndị na-agara m oji. Aha na-aza, aha na-asa, aha na-ehichachi onwe ke mmege otu a mụrụ. Mama gwagwa gị, ịsaba gị. Ha nwe ụlọ ọlụ ma gị ugbu a. Ngwa ewuli iwe. Ị nwesara ndị na-agara n'oji. Asị gị akọrọla mmadụ. Ụlọ na-ama foto. Dịkwana m si ibi n'eluigwe. Ise bi na eluigwe. Arọ ka akwala ama na obi n'igwe ebele awụda eluigwe. Aga m arọkata nrọ, ọ na-arọ ka a na-ahụ dị ụlọ. Ebele ewu ụlọ anyị ọwụda eluigwe. Ụwa onye nwụrụ anwụ na-aga eluigwe. Nwa obodo m taa nke m na-anwụ echi. Ihe ka ụwa tọgasị ọkpọgbu onwe. Ihe ụlọ. Ihe ụlọ. Ọ ihe na-eti. Ọ nọ n'ụwa ọma. Nwoke Mbaise sa adịbele ihe hụrụ aga na-akpọkeshi. Akpọkeshi gị ma akpọkeshi. Ga na-akpa akpọkwala ndị. Ibu ka ji chekwasịa nwa m. Gị buru isi ka akpara akpa, gị buru donọt, gị bu aha aka. Ha ihe bụ ihe nshiri m eshi. Ee. Lọlọ ma gị nwunye Chief Imo worldwide. Ọhịa m shiri. Chineke nna. Emere m Emerita Award. Ime ime. Ee. Ahụbeghị m nke mbụ. Ee? Di gị kwena. Ee, o nwere otu enyi ya nwoke ọwụ bịara. Ya na ya kwụrụ gawa ambasadọ. Ọ chọrọ ime travel. Otu ha na-eji aga. A na-aga ala bekee. Ee. Ee. Chai. Ebe ka bala gọtọ. Ya oche ka ọ bụ ka ọ bed. Adịbele ihe hụrụ na ị na-akpọ. Chai, ịnọkwa n'ụwa ọnwa. Chere m bịa nji gị ime ụlọ. Enwe gị na ji gị se nga m na-edo. Ọ nga m na-ashakpu. Ee. Ebe! Ọmafọ. Gị hụ ya mma. Ee. Ma chi ga-apịka. Mmiri. Ga-apịka. Enwe gị na-edo. What do you expect? Emonyara conduct. Ofegbu onwe ya n'aka. Ọ bụ otu aka echichi si adị ụlọ Chief Imo worldwide. Ee, nne. Isi na mmadụ biri unu, mmadụ biri onye nwere n'ụlọ. Mmadụ taa ka esi kwuba ịga anyị ya. Chineke, so na ọnụ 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 weghachiriwe. Makwa onyinye ka nkụ. Ee, onye ga-ejikwa ejikwa ego. Chief Igbo worldwide. Chief onye worldwide. Eleghị nọ n'oche m eme. Onye nwe ọgọ gị? Onye lulu elobedo m. Ha nọtụkwa m ebe m gara. Eleghị nọ n'oche m eme. Chukwu, onye nwe onye a? Chekwu, Imo, ọmụrụ nke na-akpọ onye a. Ọmụrụ onye na-akpọ onye a, ị nwe aka? Agwaga m mpa gị n'ala ili. Ọ mpa gị nọ n'ala ili ka m gwagwa wụdị mma gị. Did I bloody care? Mmadụ ọbụla onye osisi. Ebe ya ga-eje ebe anọgọ mmadụ n'oche eshiri esisi. Chichi ọma hapụ hapụ m. Osisi shiri osisi na-eme n'ole. Bi na nwa m eshiri m eshishi. Eshiri m eshishi eshiri m n'ọlọ. Ihe eshiri lọlọ eshiri gị ọ dị n'ahụ m ka ị tapaga gị lọlọ. Ọ dị n'ahụ m ka ị siri tapara lọlọ tapaga n'ahụ gị. Asị behind every successful man, there is a successful man. Ashị m, ịtala ashị m gidenu. Che ka m gwa gị, help iwu behind every successful man, there is a women's. Onye women's? Ọnne. Otu Ọnne. Nwa ọma. Nwanne gị kelele m n'oche m. Ma m ji bibibi. Gị ma ụfọdụ sokwa onye. Bigbuo onye. Bigbuo onye. Mụ na gị mụ na gị rie nkịta nwụrụ anwụ taa. Nkịta ihe jiri ka. Na ihe na-akpụ gwugwugwugwugwu mmiri ọkụ. Ama m plan gị na nne gị. Ọgọ. Ọgwa na-ekele ka m na-ekele. Ekele ka m kele gị kwene gị. Ọgwa ọwa ego wa haza ekele. Eleghị na-ekeri ya ekpe. Akpọrọ m akpọkpọkpọkpọ n'ime. Emere ihe ọjọọ bịa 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 ileta ụlọ. Ị chọrọ ịkpọ m aha, mee m adreesị as Chief eshiri eshi. Chief Imo worldwide na ihe eshiri m eshi chikwasa m ya. Ọ bụ otu onye eshiri m agbakọrọ agbakọ bụrụ Chief otu eburu ya doga m n'isi. Gị chọrọ ịkpọ m aha, kpọọ m Chief Imo worldwide. Enweghị m time. Enweghị m ohere ego. Enweghị m ohere ego. Nwayọ.